Ụmụ Igbo ga na ebe, biko, ga na ebe, biko, ndị be anyị ga na ebe. Enweregodu ọgwụ ụtụtụ, breakfast, nke a ga na-akpọ morning devotion, ekpere ụtụtụ with my Joe Gaddafi. Nwoke nwoke bụzi Joe Gaddafi. Hell, nekwu ya. Mmanya obodo ji ibiri, mmanya nwere ife, mmanya eji asachasị ife, mmanya nwere ife, nwoke na nwaanyị na-aṅụ. Mmanya ka mmanya. Ịṅụsị ikwechiri n'ilu ọrụ. O nweta gị, ọyọchasịa ngwongwo na-arụ gị, ọyọchasịa gị, ọyọchasịa gị, ị na-ebeche ka echele ya ọbụla onye Joe Gaddafi. Mana o nwere ihe nji wee bịa, ụmụnne m. Dịka ị na-aṅụ Joe Gaddafi, gbaa mbọ ka ị na-aṅụ ya steady, ka ị na-enwe inspiration. Ọ dịgo na Dubai, Ude Aguleri, Cubana African Store. Ịkpọ ha n'ekwentị, emeghị ya. Ịkpọkwanụ m, onye elu gị aka. Ịkpọ Skibo Comedy, onye elu gị aka. Ịkpọ Maxi Michael, onye elu gị aka. Mana o nwere ofu ndụmọdụ m chọrọ inye ndị be anyị. Ụbanụ Joe Gaddafi o. Nwoke nwụsị esemokwu ana Joe Gaddafi mmanya. Maazị Nnamdi Kanu should not be forgotten and must not be forgotten. Live video. Some people might not understand that live video. Ohamadike Ndị Igbo is a great savior. I call him a man of wisdom, Messiah. Some people will always come to your DM or comment, "Talk about this. If you don't talk about this, we're not following you. Talk about Biafra." And when I go to their platforms, none of them talks about these things they tell you to talk about. But they want us to talk about it. And the ones we talk about, none of them shares and supports. Mụ abụrụ hypocrite, nwanne m. M chọrọ ikwu okwu nkwuo ka o si dị straight. Mana ihe m ji bịa ebe enwere ihe ọzọ. Let us continue to pray for Hamadike Ndị Igbo. He has fought a lot for the Igbos. He opened the eyes of many Igbos. That Igbos knew a lot of things they know today is costing to Hamadike Ndị Igbo, Mazi Nnamdi Kanu. That is why you are saying a lot of people use his preaching, his message to build their page when they were starting. A lot of bloggers used him, used the movement of Biafra. We build a page ha, oluzie mgbe Biafra ya need ka ha na-epost ihe gbasara Biafra, ha ncha niile na-azụ. Ọ dịrọ mma. We must continue to pray for him, to support him, because he showed us many things. Ịbụrụ onye Igbo, preach about love for our brother, for our father, for our daddy. Pray for him on your daily prayers. Pray that God Almighty will intervene, that Chukwu Okike Abiama will intervene in his case, because he fought for the Igbos. Ihe anyị na-azọ bụ nnwere onwe. In as much as you are agitating for your PVC to vote the right person as an Igbo man that will change Nigerian situation, also don't forget to pray for Mazi Nnamdi Kanu, who fought for you and I, for us to be wise enough today to understand that there is difference between Hausa and the Fulani. And when I say biko, ụmụ Igbo, let us say no to the killing. A lot of killing is going on in Igbo land, which na ọdịrọ mma. Ọkacha Anambra State, onweghị onye na-emegharịzi arụ. On daily basis, people die. Wee na-ayọ Igbo bụ Igbo, biko na ụmụnne m, ka anyị fụ na onwe anyị n'anya, maka na ike mmazala ogolo ya n'egwu Igbo. Ka anyị fụ na onwe anyị n'anya. This killing in Igbo land is becoming much, but the question is this: onye na-egbu? Support Biafra. Pray for Mazi Nnamdi Kanu. Let's not forget about him. He's a great fighter. Chukwu Okike abịa gbagozielu m ụmụ Igbo niile na fa nwere obi eji agba mbọ. Igbo nwere obi eji agba mbọ nye ka nji si na nke a bụ nke anyị na n'Igbo ga-ebulu m ekene ka ndị ekene onye na-ekwuru Igbo nnụfa Ahamadike Ndị Igbo. Prophet of our time, ọnụ gbara eziokwu ọtọ n'ala Igbo, Maazị Nnamdi Kanu, asị ngị jisi ike n'ọlụ na anyị kwughị na tụ odogwu ọgụ na Abia Steeti. IPOB niile si gị gaba n'ilu maka na ịkwadola ọfụma. Maazị Nnamdi Kanu, na ịkwadola ọfụma maka na Biafra bụ nke anyị. Ụmụ Igbo, ka anyị gabanụ n'ilu o. Biafra forward ever. We can never go backward. You can never stop a moving train maka Biafra na-aga n'iru. Ọhamadike, gaba n'iru o. Anyị kwughị n'azụ. Ọhamadike Biafra, Nnamdi Kanu, gaba n'iru. Anyị kwughị n'azụ maka na nke a bụ nke anyị. Anyị kwughị n'azụ. Ọhamadike, gaba n'iru. Anyị kwughị n'azụ.